Hey, Igbo kwezono ise afamu bụ Chikwanụ wepere m Tọrafratis Opera. Abụ m onye Abọmbinse na Imo State. Ibani ekere rie buodo ziodo ise. Igbo words that are spelt the same way and pronounced differently with different meanings. Aqua, cry, aqua. Bed, aqua. Clothes, aqua. Egg. Eze, king, eze, teeth. Oke, male, oke. Share, oke, boundary, oke, rat. Akpu, cassava, akpu, nut. Isi, head, isi, blindness. Nsi, smell, isi, to cook. Aja, sand. Aja, sacrifice. Igbo, prevent. Igbo, hard drug. Igbo, a tribe or language in Nigeria. Azu, azu, back. Azu, fish. Ozo, again. Ozo, title. Egbe, gun. Egbe, hawk. Ike, light. Ihe, something. Che, Igbo kwen he, kwezono ise. Afamu bụ Chikamuso Nazu Wemeri. Abụ m onye Abọmbinse na Imo State. Ndị bani ekene mụrụ rieno, buono, zuono ise. Continuation of Igbo words that are spelled the same with different pronunciations and different meanings. Obi, chest, obi, lounge. Ọnwa, month, ọnwa, moon. Enyi, friend, enyi, elephant. Ukwu, waist, ukwu, leg. Ogu, medicine, ogu, thorn. Mma, knife, mma, beauty. Agwa, beans, agwa, character. Ezi, pig, ezi, outside. Egwu, fear, egwu, music. Okwu, fire, oku, light. Igwe, king, igwe, sky. Ilu, proverb, ilu, bitterness. Otu, one, otu, group. Igwe, iron, igwe, bicycle. Ike, strength, ike, bottom. Mba, no, mba, scold. Abu, armpits, abu, singing or poem. Nza, sparrow, nza, strainer. Ara, breast or madness. Nti, cheek, nti, ear. Nwanyị na-akwa akwa na okuku yiri na akwa na elu akwa ikwara akwa ndị na elu akwa. Nwanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkụ yiri akwa n'elu akwa ikwara akwa ndị na elu akwa. Biko metụrụ anyị aka na like button and subscribe. Daalụ ka emesịa.